Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru mgbe Okwunna sichara ihe ndị ọ chọrọ ibujere headmaster, ma tupu ọ gawa o jikere onwe ya nke ọma, dịkwa mma ile anya n'ụdị nke ya, ma ọ bụghị ka ejiri ya tụnyere ọjọ ugo n'ụzọ ọbụla. O rutere mgbe ọkụkọ labasịrị ụra. Akụbụzọ nabatakwara ya nke ọma, jụkwa ya ọha. Na-atụfughị oge, Okwunna gosiri Akụnna ihe o butere ya, sị ya, o teela aka m jiri achọ ka anyị hụrịta anya, ma mee nke a ekweghị m abịa otu m zubere. M sị ka m were nwantịntị ihe a leta gị. Ọ bụ ezie na anyị na-ahụrịta onwe anyị n'ihu ọnụ, ma nke ahụ ezughị. Ebe ijighị ọrụ gị eme ihe ọchị, ọ rara ahụ mmadụ ịkpanyere gị ụka n'ụlọ akwụkwọ. Ma dịka anyị maara, ihe ọbụla nwere oge. Onye na-arụ ọrụ na-enwe oge ọ na-ewepụta maka ịhụ ndị mmadụ. Ọ bụ ka ahụ na ahụ metụta ka eji apụ egwu ọnwa, n'ihi na ọ dịghị onye ọnwa anaghị etibe ya. Ọ na-abụ ụra tọba ụtọ ekwuwe ya ekwuwe. Nke a bụ mmalite. Otu ụbọchị ị ga-akawa ahụ bịa n'ụlọ m, n'ihi na onye isi kwesịrị ka ọ na-eleta ndị ọrụ ya. Ihe niile Okwunna kwuru abụghị ihe ọhụrụ n'ebe Akụbụzọ nọ. Tupu o bido ikwu ihe o jiri bịa, Akụbụzọ amarala ihe ọ ga-ekwu, ma o nwere ndidi chere ka o kwusịa otu o siri dịrị ya. Akụbụzọ sịrị ya n'olu nwayọ, "Ndeewo n'ihe i butere m, n'ihi na ncheta kasị ihe niile. Ndewokwa n'okwu ọma i kwuru. Iji agwa gị eziokwu, ihe i mere adịghị njọ, ma ọ dị m mwute ịgwa gị na m agaghị eri ya. Nke mbụ bụ na ụmụ ihe ndị ọtọrịrị dị ka mmanụ eghere eghe abụghị mkpa m. Nke ọzọ bụ na anaghị m eri nri mkpu. Naanị ihe esiri n'ụlọ m ka m na-eri, ma ọ dị mma ma ọ dị njọ. Nke a apụtaghị na ana m atụ gị ụjọ, ma ọ bụ na ị gaghị esitenwu ihe m na-eri." Gbalịa na-esonyere m n'ihu akwụkwọ abụ Ọkpakụ Erieri, n'ihu akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo, ka anyị chọpụta ihe merenụ. Ndeewo, ka o mesịa.